Otu ECOWAS ka nwetara ozi na ha na ugbu a wee na-ekwupụta na ha adịgo njikere maka ịbanyezi n'ọrụ kpọmkwem na ya bụ otu ebumnobi arabara nrọ ya erite oge bụ iwepụta otu ego nke mba dum enwere n'okpuru aga ejize na-azụkọrịta ahịa dịka ha na ndị dịgasị iche iche eji okwu ha agba izu na ugbu a wee na-elebanye anya na ya bụ ọkpụrụkpụ okwu ka ekwi ajide kọtapụrụ akụkọ a. Isi ọchịchị ECOWAS Commission Dọkịta Omar Toure kwupụtara nke a oge ọ na-agụpụtara ndị omebe iwu ECOWAS report maka ọrụ ECOWAS Commission n'afọ 2023 na nzukọ ha nke agba abụọ nke nkịtị na Abuja. Dọkịta Toure kwuru na nzukọ ego ECOWAS na kọmishọn ahụ guzobere ego pụrụ iche ịhụ maka emume ịtụgharị ụzọ ma wube kọmiti kara aka ga-ewepụta ụzọ chara acha a ga-esi nweta anya bụ otu ego nke ECOWAS ma kwuo na enweela ezi ọganihu n'atụmatụ ahụ. Ọ kwararịrị na oke ọnụ oriri ọdịda ihe gbasara ego obodo na ebimego ndị ọchịchị na-ememina ọdịmma ndị ECOWAS. Ndị otu omebe iwu gụnyere Sasi Kadi, Awaji Nombek Abianti, Konibali Ajaratau, Mohamed Bagura na ọtụtụ ndị ọzọga tinyere ọnụ n'okwu toro ECOWAS maka ndị ha zigara Sierra Leone ma kpọọ oku ka ejisi ike kwụsịnata ihe gbasara ịnara ọchịchị n'ike nke na-ewere ọnọdụ n'ọtụtụ obodo ECOWAS ugbu a. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.